YouTube after came my channel film. Obi well was charm. No we. Ben, Kaifene, now. What's up, guy? Hey, here is another day. Today is Monday. Sit at home in the land of the rising sun. Imagine in the morning when the sun is rising for the week, somebody is sitting at home. But why? Is it nice? Is it a good one? What is the cause? Why was it so? Well, each time I bring up a matter like this, it touches so many people. They want to ask questions like, is it normal? But come to think of it, what he's saying is accurate. Why are people sitting at home on Mondays after sitting at home on Sundays in the name of going to church, attending village meetings, attending to one or two things that's been, Now they say on Monday, why do we have to sit at home? Well, people are sitting at home because of Mazi Nnamdi Kanu, who has been incarcerated for over 2 years now, So he has not been sentenced. He's only placed on trial for a little while. And the case kept being adjourned. And it is now a norm. It is now a culture that each time Mazi Nnamdi Kanu is coming to court, what is expected is adjourned. Now, you see why people are sitting at home. This is land where we came from. A land of hope, a land of opportunity, a land of serenity, a land of everything, which is the life is being squeezed off gradually. Now, do you know that everybody in the Southeast today is now comfortable with sitting at home on Mondays? The worst thing that will happen to any region, being at home on Mondays, when you know fully well that people from all over the world visited that country, and they know already that Sunday is holidays worldwide, whether you go to church or you don't go to church, especially in Nigeria. So when business people are coming to Nigeria, they come on Saturdays, Sundays, and they know that on Monday is business, all offices are open. And then, now seeing that no office is being opened on Monday down here in the East, no investor is coming here. That is why I tell you that they are squeezing life out of the Southeast. You can correct me, I'm not Mr. Know-it-all, but I'm telling you that such a thing is not good for any region that is aspiring to grow. Once you keep doing this, it means you don't have anything good for these people. You don't want these people to grow in life. You don't want things to work out for them. We only have to go on our businesses on Tuesday, Wednesday, Thursday, Friday. Yes, just 4 days in a week. Saturdays are not meant for business. Saturday is that day you can go for your worship, if you are a worshiper of whatever, because that was the day God blessed and said, okay, today I'm going to rest. God went to holidays. Like God was so tired then. That story. God, after creating Monday, he started creating on Sunday. He created on Sunday. He created on Monday. Created on Tuesday. He created on Wednesday. But this time, all this creation, he wasn't like working, like trying to put one or two together. No. He only sits back and say, let there be light. And then light will appear. He will now rest for another 24 hours. He will say, this ground, I want you to produce leaves, trees, plants, animals of different kinds. You will rest. You sit back and watch everything will appear. Hey, God will look at it, say, yo, this is nice. God will rest another 24 hours again. Then you will come out and say, the firmament, I want you to produce water. Hey, I want birds of different kinds of birds. I want the eagle, I want the kite, I want the hawk, After saying all these things, he will relax for another 24 hours again. So automatically on Saturday, he rested. After speaking, he was tired. Now he rested on Saturday.
And he blessed that day and said, I don't want anybody to work on Saturdays. Nobody should attend anything. Just relax, sit back, stay with your wife, stay with your family, have fun. So that day, people will just gather. On Sunday being the first day, we need to go to work. But we are not going to work. How do we call for justice to be done? Let this man go free. If you know he has no case to answer. But if you know he has case to answer, then bring up the matter. Let it be discussed once and for all. If you have to sentence him, you sentence him. If you want to set him free, you set him free. So that our region will come back alive again. Things are not right. This is where we came from. This is where our hope lies. And this is where we raise our children. This is our identity. This is everything we have. We are nobody when we have no identity. We have nobody when we don't have a land. We are nobody when we can't have a say. Yes. So most of our politicians who don't even ask questions, who don't even talk about this. This is just to make you understand that time has changed. I've studied this country, and since I returned to Nigeria, I've been studying the law. I've been studying the way things works here. I've been going to places. I've been listening to cases, how it's being handled and stuff. So you see why somebody, I won't say somebody, this is why Mazi Nnamdi Kanu became that notorious man. Yes, because you considered him notorious, that's why you took him away and kept him somewhere. Because he was saying, and that thing he's saying is what I'm here to tell you today. Yes, he said that this region, in fact not our region, he said that Nigeria is a zoo. He said it. And he has not come out to say I'm sorry for saying it. After he said it, we all have looked, checked the country to see if what he said is justified. We know that sometimes you say something and it means something else. What is it called in English again? What is it called in English again? I know we have oxymoron, we have personification, we have you give them, give me to them. So which one is it? When he says this is an animal kingdom, then you begin to ask a question. In animal kingdom, does it mean that we are animals when we are living in the zoo? That is what he said. Now, come to think of all these things. Let's look at the brain capacity of people who are living in Nigeria. The way they think. Noise pollution everywhere, to start with. No sane person can succeed in Nigeria, especially Lagos or Onitsha, because there is noise everywhere. And in a noisy place, you cannot thrive. So what do you call people that behaves like this? And what do you call the people that subjected them to this kind of life? Who are our politicians? The government. So you ask yourself, what kind of government are we running? Can government of Nigeria come out today and tell me that Anambra State has federal presence? Anambra is the first in Igbo land. Anambra State is the first, number one in Igbo land. Come there and show me that federal presence. It shows you the kind of government we are running. It shows you why somebody says that we are in the zoo. You see that? A country that abandoned their own currency. Now, everybody is talking about dollars as if is dollar now our currency. And when somebody is caught with that kind of money, which is not supposed to be in his possession, and now we are hearing stories, EFCC wants to place him on arrest. EFCC this, EFCC that every day. If it was me, will EFCC blink an eye? Tell me, is that man still a governor? He was, or he is ex-governor. Are you telling me that the immunity is still there? Why don't you place him on arrest? You see why somebody will say that this is a zoo. Things are not properly done. A man, you went as far as Kenya to boggle down into Nigeria. You brought him. Eat him, you couldn't eat him. Soak him, you couldn't soak him. Finish him, you couldn't finish him. Let him go, you don't want to let him go. I thought that
the energy the country wasted or put in place to bring him back, I thought by now they would have sent him to jail, but they couldn't do anything. So what do you call a country like this? No matter whatever he did, no matter the wrongs, try him, not holding him, place him on trial, 7 days trial, set up your judiciary of whatever, set them up, bring your team, give it 1 week, every day they will discuss it. Let's see how it goes. If you are sending him to jail, then his jail time will start. If we are to pray for him, we know how to pray for him. If we have to do anything, we know what to do. But it's not happening. And as long as this man is in your custody, you are not wishing the East well. The last time he came to court, I heard what he said. He said in the court, he said, all these things happening in the East, that if he was to come out, who is that person that will breathe when he is talking? Then all these things will stop. And I must be honest with you. Though I cannot go on my knees now, but I stretch my hands towards heaven. I thank heaven for the gradual progress we are now experiencing in the East, in the area of the unwanted killings and kidnappings and all the things going on in the Southeast that has thrown people or chased people away. When this whole thing started, all the investors or even the people who are doing businesses down here in the East, they all ran away. They abandoned their businesses. They relocated. Some went to Lagos, some went to other states. And leaving this East means taking away whatever we have, taking it to another place. You see the injustice we're talking of. You see why Mazen Anikano became notorious. You come to a region on Monday, you sit at home, yet government is not even saying anything. And we have politicians who are telling us to vote them, that once they get into power, they will protect our interest. Not only the governors, what about those people who went for all our representatives? Because we have people representing us in the lower chamber, House of Rep. When they came, they said, vote me, I want to do this, I want to do that. Those ones that went to Federal House, what are they doing? What about our senators? How many senators do we have here in the Southeast? We have 5 eastern Southeast, 5 eastern states, right? That 5, 3 each, about 15 of them, right? And they couldn't effect a change. They couldn't effect a change. Go and tell it anywhere. And even our governments, when I say our governments, those who constituted the government, they are not doing well. They don't wish us well. They never want anybody here to do well. I am telling you. They don't want anybody to do well. That is why if you find anyone among us who is doing well, the only thing that comes to his mind is to find a way to make friends with all these people, the evil people we have in our society, the evil people who constitute the government, starting from members of State House of Assembly, all the members of State House of Assembly. That thing that even the same epidemic is disturbing them. All the State House members. Look at the states. I'm telling you about my own. What are they doing? My own state, my State House of Assembly. All the members there, what are they doing? How many times have they come together to discuss the state of things in our state? Make laws that will favor the people, not the one that will squeeze life out of them. What about accountability? Are we still talking about accountability? You see, these people, they are all evil. Who is there to account for you? Who are you? If our state governor says he is pure,
he meant well for Anambra people, and he wants people to enjoy the benefits of democracy or the dividends of democracy. Let him conduct local government elections. I challenge him, Professor Charles Chukwuma Soludo, aka Wambafo, the governor of Anambra State. I challenge you, conduct local government election. Until then, you don't mean well for us. So that we can enjoy the government, let us elect a man who we want to take care of things in our localities, in our municipals, in our municipalities. Yes, we want it. We want it. Give us our own government. You are the state governor. We still have local government. So that these people, when they cannot create jobs in our local government, then we hold them responsible. Who are we to come to your office, Mr. Governor? You know we can't. We don't have such power. No, we don't. Who are we? We are nobody. We only measure up with you during electioneering period. When you come to beg for votes, that's when we level together. But once you get into office, we are nobody. That's why if any of our brothers or any of our members, colleagues in the society starts doing well, they want to align themselves with you. Not for political gains, but at least they wanted to, yes, for political gains. So that they can maneuver things, manipulate things alongside you people. We know what you're doing. That's why most of you don't want us to have our own chairman in that local government. You now choose to use caretaker. The ones you selected, people they think will not be a burden to you. That is the ones you want to work with. Which when we look at it, we are still seeing animal kingdom. Yes. On our Sokalians and we look at this view. To all the governors in the southeast, if what I'm saying is not true, prove me right or prove me wrong. Thank you, Posh Pen. Oh yeah, you've been away. Even me too. I'm gonna send it to you. So why I'm using this English language, which is vernacular? Why I'm using vernacular? Because you see the rubbish they teach you in the school. They want you to believe that your own language is vernacular. But using English language makes you authentic. Yo, all our governors, you don't mean well for us. You guys don't mean well for us, I must tell you. You don't mean well. If we are to start counting all the things you guys are getting wrong, where you guys are getting it wrong, we'll count and lose counting. We'll lose count. People are suffering and you guys don't care. People are really suffering. Move around. Do you know that I intended going to prison this end of the month? I wanted to organize for prison visit so that we'll visit the prisons, give them maybe water or whatever we can get, It's only when you get to that place you understand what I'm telling you here. People are suffering. Most of the guys that ended up in prison, they ended up there because of pressure, because government doesn't care about them. If government cared about them, they wouldn't be there. They would be working. I'm telling you, go there, you see family men, fathers, father of 2, 3, 4, 5. That's where they are. And government don't care. Go there, you are disturbing the society. As if they themselves are not disturbing us. The government is causing us problems. Psychological issues we're having today was because of government. We don't have good government. Who is there to speak for us? Everything is bad. People are running away and they want it that way. Run away, go over there. And the way it is that your problem is not traveling. After traveling, when you come back here, you start facing all these things again. They will intimidate you, harass you. Even police on the highway will harass you. Look at you driving a car, such a big car. Where are you coming from? They find a way to extort money from you. That's the problem.
right, at the end of the program, I will give you my WhatsApp number, okay? You say I couldn't sing Super Freak song? Why not? Which one do you want me to sing for you? When a man loves a woman, hey. Yes, I have an argument here. You know, I have an argument. Somebody says, good afternoon, brother. No. I can remember very well when all this started, you were supporting them, campaigning for Nnamdi Kanu and Biafra, and sitting at home. Sorry, but we do not forget. Nothing is wrong changing your mind, but we are demanding for apology from you. Did you see that? Now, this is political now. He says he remembered when I was supporting them. You understand? During that time, every human being that came from Southeast supports agitation. Yes. What I stood against was the radical part. That is me. I cannot change because of what? It's not everything that I say that you can comprehend. Yes, I never for once subscribe to radicalism. No. Demanding from government is your right. Demand. I never supported any kind of killing or whatever. Never, not me. That is it. After all, there is never a time I was supporting the government. Supporting a politician doesn't mean I'm supporting the government. No, so for you to get the message clear, and I never disliked Nnamdi Kanu. I am one of those guys, one amongst many, who even fought with IPOB, who got threatened by IPOB. So it's not something we are here to discuss. I was threatened, I was bullied, a lot happened. We are not just going to go back to open old wounds, but the truth is that there are things. Once it's something that is progressive, I will support it. So who was I supporting when the police were killing the people? Because of 100 naira, you got killed. A guy who sold me iPhone here in Asaba. I went to shop to buy iPhone. Then when I traveled, immediately I traveled, one day I heard he was shot. There was a protest. He was shot and he died by the police because of 100 naira. You see that? Because of 100 naira. So, am I supporting the police? I'm not supporting them. We are not just going to be all, condemning. You condemn this, and when you condemn it totally. I never believe that there is a man, even the law allows you some privilege. So that person you don't that person you don't like, there is still something good you can get out of him one day. We live in a complex society now. Things happen. When you see people getting frustrated, you know what is about to happen. When frustration comes, it leads into so many things. Anarchy at the end of the day. Yes, when you push people, you push them. And it takes only one man to stand for the people. That's what Nnamdi Kanu did. He stood up when everybody was complaining, lying down there. You don't know what to do. The government is fucking you every day. The government is killing the people. The government is making a policy that doesn't even favor anyone. It only favors them. Look at the kind of cars they drive. They don't care about you. So what do you expect? The elites, people who ran away from Nigeria in the first place, they ran away because of hunger. They ran away because of a lot of things that is going on here. They went to reside abroad. And when they get there, they see the way things are being happened because they have families here. And you continue to suppress their families. They will revolt. They will do something. Even as I speak now, nobody is happy down here in the east. On Monday, people are sitting at home. Is it not for a cause? But we're not doing anything about it. Even those ones who were elected newly into the government, what have they done? They haven't done anything. They are not supporting in anything. No palliative, no nothing. The living conditions in the southeast is not good.
So na support na ebute nke dị mma ya support onye ebute nke na-adịrọ mma egwu na nke adịrọ mma n'ihe na-esela anyị bụ na ebute na nke adịrọ mma ise agbaba wọ. So adị m afọ anyị na kụla ekwe tụnye ya n'ọfịa. Oge a sị na aga na-eme sit at home. Sit at home nwa support. To start with, I supported 30th of May sit at home. 30th May. I supported it. But when this one started, I didn't support it. That's why I was bullied. That's why they fought me. If you don't want to do this, you shut up. And there are a lot of people that want it. That's the problem. So don't say I supported them. You understand? Don't say I supported them. Nkọbụ na mma na ọ ya eme ndị be anyị nsogbu. Adị m ekwu na nke a adịrọ mma. Na nke a adịrọ mma. Na ihe a na-ena ụka egbuo na ndị be anyị. Na icheki ya how many times a week ha jere n'ụlọ ụka. Ọ ka nkụ. And ibe dị na short time fa ga-eji wee na-eli nri na-achụta ebe a ga-eli. Onye gara afịa on Tuesday. Ị na-eche na ebe a nọrọ n'ụlọ nya bụ Monday na Tuesday na a ga-azụ afịa. A ga-eme ekpere line. A ga-eme ekpere line si na line a ga-emepe afịa by 10. Imagine. Ọ bụ onye nọ n'ụlọ mbọsị ụka nọ n'ụlọ mbọsị Monday pụta Tuesday ọ nọkwa ekpere ruo 10. Ekpere ahụ a na-ekpe nwere ike ekpesị ekpere a na-epe wụọ. Ọkụ ama adịrọ onye ọbụla hit ya na-egbu onye ọbụla. Ife ọzọ a ga-emesi bụ agbanye jen. Nobody cares about the carbon. A na-ekwu carbon emission. That carbon na-apụta na that generator align up everywhere. Ebe kwa ndị mmadụ na-ekuli ya asị air pollution that can lead you to serious sickness. Ijekwa sị na malaria and typhoid. No, bro, malaria, bro, typhoid. All these things na-egbu gị. If that the system adịrọ mma. Wednesday, a ga-enwekwe prayer, a ga-enwe activity n'ụlọ ụka. Because ụlọ ụka a ga-eme because na a nọ na sit at home on Monday. Ka ba change the activities. Activity day on Wednesday. A ga-eje the activity. Maybe ọ ga-ebido by 4. It will start by 4 p.m. So onye na-achọ ibido program by 4 p.m. automatically 3 p.m. o mechigo shop. Ọ gaba program n'ụlọ ụka. Church is comfortable, government is comfortable. They know that you don't stand a chance. You don't stand a chance. You continue to now kili obugo culture, animal kingdom. Thursday, clean up. I can make it clean up on Thursday or 11 or 10. And when my baby after. Ị ga-eberezi ebere. Some people ga-adị reluctant ebe ọ bụ na taa clean up fa nọ na ya 8 o'clock akara na ya ọ wetazi aka after 8 abanye moto gaba afịa elutezie di ya anọrọ emepe afịa 10 o'clock on Thursday azụọ ya many hours ndị ga-eje youth eje ndị kwaya eje ndị nke eje activities dị iche iche onye ọbụla agbafusie. Friday bụ the end of the week na weekend ego ole ka azụta ị ga-eje ịṅụ mmanya na ị ga-agba klọb na ọka ọ bụ na abịa na tebụl na ịnọrịa a ga-afụ gị na Dona Masters ọ weekend. Ego ole ka ị zụta irie m ka ị eri Friday night ibuo nwa bụ ụgbọala anị ilisie ya ogerefọ gba 200 onwe ga-adagba ego na badrọ na iji kaadị gị na udebe ahụ na ya akụ 200 for this night. Ego ole ka ị ga-ezụtara since Monday echi bụ Saturday gịnị ka a na-azụ ị ga-eje ịgba bọọlụ. O nwere ike ị na-agba bọọlụ ị ga-eje ịgba bọọlụ ọ bụ nwaanyị ọ ga-eji ime isi ọ bụ nwaanyị o ji eme isi ịma mmiri awasị eji akpa isi eyekuru da megide isi mesịa ka o nwee ike kpagharịa echi bụ ụka jee miti onye ọchị ya ma ọ dị dat ebudatịrị ya na ebe a bụ we are just going round and round. No future, no hope, no future. This is all they want. Maybe you came because of the caption gịnị bụ ọhụ n'olu Igbo. Ọhụ ka anyị na-ekwu okwu ebe a, ruo ọhụ ka anyị bịara ime ebe a. Hapụ ọhụ anyị fụrụ ebe a, anyị kwuo efe dị mkpa.
ebe a isi ya pụta nwanne nwere ya na-aga aga ebe a eche Alaba International, Mandelas, Aspanda, and some other places. One day, for example, after my Putalu shops, now do modern markets in Japan to buy it. Now, Omazi and one day to the software and a feast near Sierra and there. I beg about the man ụfọdụ mesinati na enwere farmers want to do fa chọba visa gbalịba ka anyị si ya bụ na Nigeria kọntaktị ọ na-ejiro ọ dị ndị a na-apụ fọlụ victim ebe ọ chọrọ ka ọ pụọ ndị nnatuka nkụ anatuo ya ọ gbara aka na-akwụ ya ọ gị anaghị achọ ka ọ mụọ ya nwa afụ wee mụọ ya akwụ ya kwụ na dibo enwe isi na mmadụ n'okwu na dis boy enwe isi na mmadụ na o nwe ihe pasta ife a ka a ga-agwa gị na o nwe ihe pasta ma ama na gọọmenti mere ojide na maka gọọmenti kwesịrị ịdị anyị develop places onwe ebe ihe gọọmenti tinyere aka ndị mmadụ agafee dị ya things will begin to change. Tunafugokwa ọba ide mmiri onye bata ọba abalị ya ege ntị program anyị change go onye bata ọba abalị ya abinto ọba I looked around ọ bụ na ịgbara ebe bụ ọba dị immediately after Onitsha ị gasịkwara na Onitsha tinye isi na Onitsha Owerri road a ị gasịkwara na Onitsha go Obosi ọbụla ọba now enwe ife mere ọba ji edevelop n'ike na na-ege m ntị ọfụma a gara n'Ọnịcha wee buru ofu afịa nọ na street adịba ji wepụ ọbụla enege anya for that na this place adrozi enough for us. I buru afịa oge enwe few people kita enwe na large number of people the society na-egrows ebe abaziela anyị ife maka nke nwa bụ ọga nwegodo one shop odogo ya na-ekwesịghị iwe 4-5 mana ebe ka ịfụ shop ịtọ ebe a which means no growth again ebe a ka ị nọ maka imezuo shop ịbụa ịgbabanụ mbọ ka ngwa afịa dị ebe na ị na-ahọzọ ụmụ ma ọ bụrụ ose ofu a eberela asị edekwa anya na shop ngwa afịa dị ya so ọ ga need igro ewekwu okwu ka ya eme ka anyị pụọ ebe a ka ya eme ka anyị pụọ ebe a otu akaba si wee pụọ wee jee n'Obosi ka wee gaa n'Obosi lụọ ebe a wee gaa gbala anyị wee lụọ afịa a na-akpọ eletrikal oyimire ya alụsịrị afịa ndị mmadụ ababa dị afụba chances ma ndị na-azụ transfọma ma ndị na-azụ transfọma ma ndị kebụl anụnwa ịmago ụmụ ibe a niile anwetụgodu chance ebe a dọbara ife emekwu onye ọdị organized na enwere line ụmụazị nwere interest na that business enwe ike nwee shops ọ bụrụzi afịa yet ọ dịrọkwa big enough. I'm telling you, ọ dịrọ big enough, but at least ọ ka godu mma karịa etu ọ dị before. Ndị mmadụ bisi ebe a chekizi isi Ọnịcha na-abịa afịa ebe a fafụ na ọba nọ nso agbalụba anyị lụba ụlọ dị a bụrụba landlord ọ bụ na ibi Ọnịcha ihe enwenwu mind elu ife anwa ka e bụrụ landlord hia mana ibiri gị ọba kịta ọgụọ ya agụọ nna niile jiri bụ landlord ịgbalụ 1 plot ebe a 2 plot ịlụchanye ego pụta isi ka ịlụọ nke tenant etu a ya bụ na ị na-abịa ọba na ịnọlụ na briji second Niger bridge ka ị na court ka ị gaba Asaba ịkụwa anya na azụ fụ ọba ị na-asị gịnị ọ dịkwa ka ọba Asaba the kind of buildings ị ga-afụ ebe ahụ ebido na-emepe small nekwa ka ọba na-enwere ọba abaghịgokwa etu a ka ọba si banye
ọba si na onye bata ọba abalịa. So the place where we na-develop. Agaba na Ọnịcha, abata Ọnịcha, tụọ aka welụkwa ofu component jee n'Ogidi drop kpọọ ya gịnị building materials. Ozugbo edebe nke building materials, ndị mmadụ na-esi ugwu Hausa si different places na-abịa afịa dị ya. Otu a ka na-esi ebute from different places instead of ibruzi trailer anụnwa na-anọchi ụzọ bata n'ime Ọnịcha, a na-efesizi ya n'Ogidi. Men niile nọ na Eze Nwekwe, Ọzọma Agala, ma ndị otu ụlọ ma onwe ụlọ nwanne m fancha niile ọrụ list Ogidi. Otu a ka ha si wee n'Ogidi iluzie Ogidi asala ọkụ men ebido na-egro. Otu a babara n'enu Ogidi n'enu nkwele ezu n'aka ị na-anụ mgbe a ọgịbe ji ekwu ya na nwere ike gị wasep the last 20 years ịbataba ebe a ka nke ọlụ mbunye gị ibe na-eme. A na-asị 20 years, ọgwa 2004 bụ 20 years. Ọ deba aka 2024 minus 20 onye 2004. Ọ ga-enwe ndị pụrụ 2004 ma ha batabeghị na ọ ya bụ 20 years. Ọ bụrụ mbalị n'ọkiri a na-agba development dị go so far. Ọ bụrụ mbalị ife dị na-ama abụ mbalị ebe a 20 years ịpụ you never come home. Ọ ebe a na-ekwu wee nwayọ 20 years. So ka mgba ebe anyị na-afụ mgbe a nkwele esu n'aka ma ime ọfịa n'ihi ebe a dịọzikwa maka chi men butere ike ma ndị nọsi America different places ha bata ebe a nna ewe tigide nkwele mmọnwụ nkwele wee sala ọkụ ka m na-agwa ya as I speak to you. The only thing kọlụ ụkọ dị ya bụ na ọgwụfu gọọmenti a na-ekwu gọọmenti bụ anyị enweghị kwuru gọọmenti onwe nke etegota maka chikanna eteri ya ete na so mmiri zoo like this ọ bụ casting mana alụghị ya adọsi anya ezigbo ụlọ modern buildings mana at the end of the day land of the zoo hallelujah ife gọọmenti ga-abatazi enwe gọọmenti ọ bụrụ gọọmenti kwesịrị ime ya ife gọọmenti kwesịrị ime ebe otu a nkwere dị eji ofu ebe ụmụ ebe ime ọbịa dị ebe a gọọmenti just na-awalisi ebe ụzọ outline all the place ewezi nwayọ wabịa ụzọ walisie enye ụzọ ka ọ ga-adị wagodi ya wa street koda street ga-akwụ ọtọ. Ọ bụ nke mmadụ ejegide ruo ebe a ka ọtụtụ ya ebe ruo ebe onye asị na ya ha na-emekwu ya na bend mana ọ bụ na gọọmenti gata apịa anya ụzọ straight pịa etinye space ụlọ nke a fesi ebe nke apịakwa ụzọ ọzọ pịa tio na-eme ya ndị mmadụ abịa ebe a enwee ụzọ ọ dịrị gọọmenti isi asị bụ gọọmenti bata sef debe a na ebe a 1 million n'ime ọhịa sisi ime ọhịa banye n'ime ọhịa gọọmenti were aka ha lee ya 1 million people abata as long as afọ aka gọọmenti gị mana ha ya echeta ụdị ya. That's to show you na they don't mean well for you. They know what to do ka ị develop mana I believe na ị develop your mind na ị ga-challenge ya ọ ya ha na-eme. They don't mean well for you. So when I'm saying it ama m ihe ndị onye mere travel dịrị ya mma wee mee travel ọ ga-abụ na ihe dịrị gị mma ihe onwe ya iji ime n'obodo oyibo zuo ike like say things dey normal. Onye anyị nọ bịa nwere ebe ifuru ọjọọ ọ bụ ebe nna ya nọ mmadụ kwesịrị ije ebe mmadụ je bi it's a shameful thing na it shows na onwe ya na-aga na be gị na ịma na obodo oyibo anyị je na ọ ma anyị lose so many things. I lose brotherhood, I lose friendship, I lose culture, I lose a lot. Ndị na-ege na bagụl akwụkwọ nwee nke ka na-afụ iche na ihe Facebook a na-eme na ya WhatsApp mmadụ ole ka ị ga-akpọdo ị ga-atọgbọba classmate ị ga-atọgbọba schoolmate
ndị gị na-azụkwe n'ebe dị iche iche a na-afụrịta ka ị na-ebild friendship na-ebild ihe niile mana nke ị nọzi n'ebe ị nọ na-ebild ya ndị obodo ị na-ama adịze ndị na-aghọtara n'ebe ụfọdụ si n'ime ọfịa bịa ebe a na-ekele ọ ndị a ka iji mezie ya so oke traveling na-abịa na elu zuo many things ọ bụrụ na be anyị dị mgbe ya na-eme ebe na guy na-achọ m ijekwa France ọjọọ oke ụbọchị ị na-akpọ ya si ara ọ dị ka mbọchị Friday ya agbapụ ya ọsọ ka ije ebe a na ya atakwa mbọchị Monday ọ sịghị min esi ya si oke ka ama ma ka duje ego na isi agbanụ ka eje eweta paspọtụ elu eje kwụọ eje enyeghị ya na embassy ajụọ ebe ekele ezi adị na-eje France ege ka ijere ndị na-eje ebe weekend n'afọ obodo nọ n'ije go na ime na-anọ ije n'ọnwa week ka ị na-ana ịnaba 3 days ị na-ana ọ na-asị ka ọ fụ akaụntụ gị onwe ya o ji akaụntụ gị ọ bụ na be anyị dị mma nwa ya na-asị mmadụ ka ọ fụ akaụntụ statement of account maka gị nnọkọta mbịa gosi ma ego ole wọd who be you taa I no go show you it's none of your business if you don't want me to come izu ike ị na-anya ife na mejego many countries nje na nwa ya na-asị weta ihe tego ihe onidi ma onye ka ịbụ ọ naghị afụ na ị na-ebechagodo n'inwe properties nọ gị bụ erio na ọ sị gị jee ije ruo ebe a ije gba egwu ịgbasi egwu Friday gbaa Saturday gbaa Sunday but Monday first flight ị na-ana obodo ijugu nwanyị o nwe ya ọ ga-ajụ aka ọma niile na-eme business you a businessman ọ maka ba ya dịrọ mma at our age na anyị kwesịrị ịbụ business moguls conglomerate ndị bụ ego kọsọ ọ bụrụ na a na-ebupụsi ego a na-ebupu na Nigeria ego a ga na circulate ebe a ije na bank efu ego ị ga-anata nwụlọ oru mee ihe iche ime many people na-abata Nigeria na-achụ akara aka ha nke nwa bụ onye bụ indigene inwe edge eburu landlord ị ga-anata nwụlọ oru rụọ ụlọ tenants ebili 8-story building 10-story buildings don ya lista tie lifta wee esi gbalịsi everywhere ọkụ adị ha bịa ihe biri n'ezigbo ụlọ a na-arụ ọrụ every month a na-akwụ ụgwọ ụlọ o nwere benefit dị na adịrị ego every month dịrị ego karịa ya nwa ihe enu every month ego abatakwa na akaụntụ ị na-emekwa invest na-akwụ ụlọ onu nke na-agbago na-eme ihe so ichi metụrụ ịbụ travel asef ihe a na-emekwuru travel ọ ndị mmadụ ga na-abịa ebe a enweghị iji ime ebe a ọ dị ka onye Dubai nọkata ọsị na ọ na-abịa Naijiria a ga-ajụ ya gịnị ka ịbụ ime ebe a ọ ga-akọwa ihe ọ bụ ime ebe ọfụma ị ga-akọwa ya ọfụma ihe niile ọ chọrọ dị na bie o nwee everything ego abụọ problem ya so na onye mmadụ jiri obodo oyibo agwaghị na ya bụ na ọbụkwa na mkpali anyị ekwesịghị ịda eme ụmụ travel o mere anyị amazi nwanne ịma na eri na na-eme eme na some people batara kpọrọ ụmụ ha si Lagos bata some people si abroad kpọrọ ụmụ ha nata hia ha taa ụmụnne ha ebe a ọ ga-adị ka ọ bụ na ndị Osunewu I'm not making it up ndị mmadụ na-alazi ụmụnne ha n'ala ịma ndị mmadụ na-alapụ ụmụnne ha ihe a ọ gaa n'ala people na-alazi ụmụnne ha na Arab body ị na-ajụ ma ọ wig my wife dị ya ma mgbe ngoro wig ya amatabeghị my wife mgbe ngoro ya na South Africa ka ngoro ọ bụghị ebe a ka ngoro wig agba many years wig ya dị ego wig ya 2015 either 15 or 14 no 2012 ka ngoro wig ya 12 years ya dị ya 2012 maka echetara m ebe m ji ya wee se picture ụlọ mmiri 2012 last ka m biri ebe ahụ so the thing ewego m ya se picture mgbe ahụ m biri ebe ahụ ifụrụ ya 12 years old so ọ bụ na ihe dị anyị na mma we no go dey travel
so gị nwa travel na ya n'Igbo ebe ịbata ebe a one day ma gị agbazina onye bụ nwanne gị ọ gbasa anụghị ọba eleba anya dị atagbosie ya ihe atagide by the time ị ga-aghọta na gị na onye a nwere relation ịtajugo ekwere na anyị lose culture anyị a na-agbagodu gị nwa nwere ike ịmara na enwere ya na-akpọ nwa di ya nwe ya na-akpọ nne chie ịma na enwere ụdị ya mana ịhụbazi ya ndị gị ọ bụ gị na ha you don't know them na you don't know them marọ ara gị nwa nwere ike azụ okenye bụ ịmatụ small ụmụ gị kwanụ na-ada anata ụmụ gị na-abụba anata ndị ada anata ndị a nwee ike nata jee na ikwu nne unu mana nke nwere nwee chansị ije dị ya ịgbaghalịsịba na okeshọn gị ịnọsịkwa ịnachi ya so one day many things ga-eme ebughị gọọmenti debere anyị n'ọnọdụ anyị ọnọdụ ifele ọnọdụ ịba akwa ọnọdụ na-asọ oyi ọfanwa that's why na anyị na-agbafe okwu anyị adịghị n'anya n'azụ mejogo anyị mejọrọ anyị so much ha mebiri many things ihe na-agba eje n'ụlọ ụka je ekpe ekpere na many things dị wrong culturally o nwere ike ihe na-emewisiri ebe ahụ because he define both the land dị isi ya wee pụta define all your ancestry define all your root yeah define gwuo chukwu anyị na-ekwu ọ sị ya gị taba ụmụnne mana it out of ignorance and that's the ignorance abụrụ excuse ọ ife ndị lawyers ga-agwa ya sị the ignorance abụrụ excuse na ịmarọ abụrụ excuse ịtajogo a na-adị hot na-esogharị gị na family itinye aka ebe ọkpọchi ijebe deliverance it doesn't work that way. You must do the needful. Ọ bụrụ na anyị na-ebe akwa against the government join anyị behind it. We know what we are saying. Ha abụ the virus na-eat ndị mmadụ up here. Ma the worst na ndị be anyị enweghị ike diagnose where the virus is coming from. Ha ma no virus na anya ha nsogbu. They don't know. Mana ị na-achọ ka ị mepee efe anya ị ga-abụ onye ọjọọ. So this time around I wouldn't want anybody ịbịakwa inbox kọọlụ m nke a na nke a na nke a etu ọ dị ka ọ dị. The problem anyị nwere bụ gọọmenti ya ha debere anya wee nọ na zoo anyị nọ wee na-behave like animals. I just na-eme ka animals. Ndị gbara ọkada before n'ala Igbo gbagidere ọkada ahụ gbajisie ndị mmadụ ọba gbuo ndị mmadụ egbuo merụsịcha ahụ dị deformed ebe a na-arụ ọchị girigirigiri fache na tụrụ girigirigiri ka eji eme ka ego. These same people join okịta wee n'anya keke wee burukwenda their stupidity their dead brain banyekwa n'ọrụ keke ha ncha madoghị họn pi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  ị ga-adị fọstụ ịgbachi aka na ntị hapụrụ steering na-agbafuo. Ịma na onwe how many meters ị ga-enye onye nọgị n'ihu keke sendịrị gị na datin na-emente bifo ịghọtiwe na eboburu onwe ya fire dia onye arọbich odebezie face ya that side kabe ya aka ya ọnụ efu ka ezuwe damage the society bụ ịghọtara on ya enwere discipline ndị fa kpọpụtara gaba control traffic ife kaba mkpa bụ ego a ga-enye ma be tie ego n'aba na-ayọ ayịyọ ka gịnị ọ dịrị ba mmafe wee na-ayọ ayịyọ onye ahụ yiri fọ njekwuru ebe a ego na-ebu salary ego 30,000 40,000 ka a na-akwụ ya from first day of the month to 26th of the month a ga-akwụ ya ụgwọ ọnwa check ya ewekwu onye ego ị ga-anọ ogote mmefu abarice so automatically mafu abarice na bie ị ga-anọ egote nwadụ ofu ụkwụ anụ agasị n'ọdụ ojeje buru anụ tii na friji ọ dịbe adịrọ onwe ebe ka ogote buru friji jeba friji aka kịta agbaghị na friji bụ 400 and new one 500 600 o depend the capacity ọ bụrụ ya na-enye 40,000 ga-eji ikwe friji ọnụ ebe a na ụdịbe adịrọ na bie ka wezie tokumbo one day ọrụ save gidezi save 2 years o nweta ego
ojeje bute ofutoku mbọdebe ihetego ọkwa ya na-arụ ọrụ ọkwụ n'ilo ọ na-arụ gọọmenti ọrụ ọ ya kpata mgbe ụfọdụ vatado ya ebe a ị na-ajụ ndị a ọ bụrụ ọ frustration balụfe isi fe wee na-ahachi etu a ọ bụgodo onye na abroad dị frustrated enwere ihe ọ na-eme egbugodi society ma nwoke ma nwaanyị. That's why young girl ji wee volunteer jee na hotel jee nọrọ di ya ka a chụbazie aka ebe a na-ebe ụwa nke edebere ya ọ ife ọ cherịta nwere o nwere ike ime ịla nwa ọhụụ adịghị izu ịgba mmadụ ọ ga-ala ede some of them ka o wee nwee ike ịlata ego. Ọ bụ onye bịa sị ya na ọ chọrọ ịlị ọsịa mba ọ ga-ala ka ọ nụrụ ego n'ihe ọkọ saịnụrụ wee bịa ọ ife ọ saịnụ. So in order ka ọ lata ego onye idiri ịda akpọfe onwe ya stedi na-ege ntị be nakwa ebe na-eme na society mụ na gị si ya pụta. That's why ha ncha ji akpọ drugs. Fancha na-aṅụ afịa nwere ike marọ onye bidoro ịgba akwụnata echi ọṅụbaghị afịa ọ gọọmenti debere ya na that condition. Etu ọbụla isi gbakọọ ya ọ gọọmenti obido ịṅụ ahịa. Ihe ọ na-aṅụ ahịa bụ ka ahịa na-enyegoro ya jinja ka o nwee ike na-echefugasị idenja ọ nọ n'ime. Onye nke a bịa esucha sọ people ga-abata sef were afịa nke babata si ahụ bido mind ya nwa nwere ike ọ bụrụ na ya na o erikwa ụdị ya ọ sị ka ha rikọọ ya ọnụ ha na-aba nọrọ ebe a ribi ya risie ha wee bido. O nwere ike ya na onye nke a ga-anọgidezi ebe a na ọ ya 3 hours ke nwoke afụna na nwa n'ọrụ mmadụ ọgụ ometi oyi ozugbo narị ya nọmba rụbi ya nọ echi o werekwa ahịa bịakwa digel afụgo onye ya na ya na-aṅụkọ ha abụgo oyi nwoke oyi nwaanyị efuru ka onye jiri gba akwụna si wee moto a useless guy ya na ya na-aya birds of the same feather. That kind of person enwe ambition wee bịa in the first place. Enwere ambition wee na-agba ahịa so otu igo onye nke a na-enwe ahịa ha na-aba aṅụbaga ahịa jonki na-aba emitigo onwe ha. All government exposed with these girls into this kind of life. Ihe niile ọ ga na-alụta dị oge ji ya na-aṅụ ahịa efuzia nwa malụ mmachi arụ bifo ọ nọkata ọtakpọsịcha osi na mmadụ na-apụ. Ọ society anyị nọ n'ime gọọmenti makwa na hotels niile a na-eme exist marasịa na ụmụazị a na ya but they don't give a shit. Ka a na-abịakwuru esendị ya ka abịa mefe ata ka onye nwe hotel asọtụ ọfọ ya ọbụla wa ahịa a na-arọ ego jebe. The society a na-adamage oge dị ga-arụ ọrụ ọhụụ n'obodo a la ọfụ onwete kọntaktị ije Ghana ojegu Niger oje Mali oje Chad oje Gambia oje Senegal etu a ọ na-agbago Cote d'Ivoire etu a Ghana from there ọ chọba kọntaktị ojezigo Turkey ọga India ọ chọba nke Malay ọ chọba nke Dubai etu a ebe gịnị ka iji eme ka ọ jeela ọhụụ a ka ọ fụ isi ọhụụ a ya ga-eji ya alata ego ọ jebe on the process ka ọ ga-eme ite onye ga-agba ya nna na ọ bụkwa na oge eri ahịa ka enye ahịa ka o rie asị nnụnụ wee ka o rie ahịa n'udo otu a ka esi convince ya na irie nyụọ enye gị ego na ọ kwete enye ya afịa orie pụọ n'airport guilty conscience omebe egwu na-atụ ya ebe a oselu out aghọrọ ya n'elu girigiri n'ime nga gwoo ibe akụgodi ya 10 years onye ebe a jesa abụọ 5 years before na-anọcha 5 years osi na mmadụ pụọ nga na-eme n'isi na enwe ike ijesi ya nga pụta karịa your life bụrụ the same again. That will not happen. That will not happen. They just say that your life will never remain the same. If finish a deport or another Nigeria, what will you start with? Where he went? Here in Trafia, or in Iraq. Since Iraq from Nigeria to Niger, from Niger to Iraq, or in Iraq, you lose one. Oh, why do you go to the account? You go there, where I know 1 or 2 things. You tell me, Ibrahim. The Bako age, each one at Hallelujah. But I like was on the killer chamber, we are was dead. I had to hear you. Yeah, I could open no the queen was so. Hey, Japaki, use what you have to get what you want. You get much
ibidokwa negotiate kịta a na-emezi ewu kọp ịchọba saịtị ị ga-abanye ijekwa ebe a kpojuo foto ebidokwa ụwa n'isi ebidokwa alabakwa booking way họteelụ bụzi ebe ahụ na-afụ ịgba ịgbarabakwa họteelụ na-eme eme n'ogbe họteelụ nke a na-alụpụta ebe a ka ị ga-eje na-akwụ onwe onye sendịrị ma nne gị nwa na-agafeta ebe a ma nna gị onye gbasa gị ije ebe a ije ekwechiri polisi chụba ọsọ achụ ọgụ na-ege at your age ị ka na-agba ọsọ ị ka na-agba akwụna at your age 30 years old 30 years old ọ bụ nne gị oruru steji a wee mụọ n'anya ọ society debere n'ọnọdụ a we know that's why na ị ga na-join anyị ma anyị na-ekwu against these people na manipulate unu ha must what to do to right their wrongs but they won't do it because I don't believe na nke nwazi na nwoke ịdịgo comfortable with afụfụ travel afụfụ n'anya millions of people ju here onye ọbụla dị busy na try to survive esi ebe a gbapụ ihe a na-arụzi bụ ka a na-ayọ Chukwu pancha niile bụzi ka a na-ayọ Chukwu ka a malụ mgbe ọnọdụ ga-echenji ụmụ ọnọdụ na-agbadi chenji onye ga-echenji ya bụ mụ na gị anyị ga-ebu kampen ka ndị be anyị mepee anya malụ that nekwe ebe ị kwesịrị ịnọ nekwe ebe your right nekwe onye na-eri your right na onye a na-eri your right n'ebe ị kwesịrị ịnọ na nke a bụ mana nke a bụrụ eziokwu ọ bụ na gọọmenti anyị ma ihe anyị na-eluzu n'aka ndị Dubai I lose many things mana ha ji ideje make things right with the Dubai government kwụọ ụgwọ iji ha eji ekwu ụgwọ ngwa ahịa anyị na-ebutebe ebe a ya na-ebutezi ya anyị na-ejebuzi ebe a ibu ngwa ahịa dị ụzọ agaghịzi for many things ndị mmadụ na-aga eme ya dị ụzọ adịrọzi true all because of government all government mere ya jee dozie with ndị a kwụọ ụgwọ reach in agreement ka emebekwa ya na ọnọdụrụ anyị ngwanụ ka anyị manufacture bazie ebe a ga-edire onwe etiri ọkụ onwe na manufacture without ọkụ ya chọrọ ka ị bịa goro ha gas igocha gas mee ihe niile ego ole ka ị nwere ya akwụkwọ wọkas ụgwọ nke nwere setri dis company up ị ga-eriwukwe nri ihe afụrụ ego ijiri nri generator mebie ihe arụ ya onye ahụ ga-arụ ya ga-echekwa workmanship ya ya ga-eji arụ ya bụ parts ahụ ebe a na-arụ ya ebe a mba ọ importation onye ahụ mere import ahụ agwaghị ego ole dọla kwụrụ ya obugo the price alụsịa dị jen kwa ya agba ya gas ije gba gas agwago na refinery asị nọ ịgba gas ịgba anya for 1 month ịgbakọ ọnụ plus and minus ngwa ahịa ị na-ere ka ịgba ego ole ka ịzụpụta ihe niile abụkwa ebe ahụ ngwa ahịa ga ị na-amanufacture ego niile ị na-expect ọkwa n'elu ngwa ahịa ka ị eti ya onye bịa sị na ngwa ahịa gara ọnụ gị na ngwa ahịa dọrọ ọhịa na-ekwu businesses here and government maala amalụ leo ka ị na-eli from hand to mouth so ha edebe the thing etu ọdịna anyị na-ekwu ya that they don't mean well for us malụ na ya anyị na-ekwu bụ eziokwu ị ka anyị take this program serious ma ọ bụ na anyị bịara ịkọ akụkọ ofu onye ka anyị bịa ịkọ asịrị ya ọ ya kpatara anyị ji wee nọrọ ihe gọọmenti fere anyị na-ezuzu ihe n'aka ndị a mma abịa ịkọ asị afọ na ndị enwe ambition ndị enwe ihe ha pasịrị yes ya na ala obe ịkọ asị ha gụrụ asị ị na-anya fụ na ị na-achọ ịcha ha ọkụ achọba ha wee ihe a ga-eme ndị ọjọọ so onye kwụsị na ihe anyị na ọbụla animal kingdom ọ bụ ihe okwu ya na ihe okwu bụ eziokwu niile na ala Igbo ọ dịgo ka ọ ga-adị Chineke ga-enyere anyị nche niile aka ebe a ka m mechiri my program this morning. Thank you very much.